Onye Anwuru. Onye Anwuru. Go be ya, who be that? Hey. Ihe na-achọ ị na. Obodo edela mma. Mba ka ihe na-agbara ọsọ na. Amazi m na shout to God. Bezo na enwe ife elu. Onye mugwu. Mpa. Phone one ka eticha n'ukwu dara so yesterday, last night. Nye m info ozugbo ife mbe no. Last night. Ya mole. Last night. Mba o last night. Nka sị asaba wee bata like this so. Ọ dị ka ị na-eke eko. No iyi mara nye gị John. Asem na ngewa teacher. See teacher la ni nwere info onye teacher anyị. Ite na man no nwere ya nno na nka sị asa nka sị outside wee bata na anụlọ m ogbe. Nga ka nna achọ gị na teacher la nwere info onye teacher anyị. Anụlọ m scores. Nke wa anụlọ scores. Nke wa onye nwere anụlọ scores. Mba, anụlọ m yesterday. Onwere ya nno yesterday. Onwere I know here anything. Anụlọ m scores. Onwere pịam sị nekwe na ejikwe ọrụ side ekwe mo that kind thing. Ani nwere adị onye teacher dị phone. Onwe dị ka nswe no akụkọ sef. Ịnụla akụkọ. Dịlọ mma. Ịnụla info. Adize amam. I want to kiss well no scores no we phone na baba ndị na-apụ. Amazim. I feel na check all. Okay. Yesterday abi. Yesterday n'ugbodo nya phone onye ka eticha n'ukwu dara. Ana phone na yesterday na. Ololo piala Android na bụ Samsung no Tecno Pop. Then millions piala iPhone. Ebo. Ana alụ nwa m nwaanyị 13 Pro Max iPhone n'okwu dara. Kendi na ali ya. Keke na ali keke isi mane on keke. 13 Pro Max. 13 Pro keke. Ya piala 7 Plus. 13 Pro Max. Owe ka obulo ụmụazị ọkaload ọbụla ọbụla anyị nwa. I want 13 Pro Max apịa. 13 Pro Max. I want 13 Pro Max apịa. 13 Pro Max. 13 Pro Max dị ofu 13 Pro Max no 14. Phone apịa arụ. Email to gị ka ọ na inbox ka atara ka ya. Email to gị on inbox, email to gị on inbox, email to gị email. Na nwere idea. Mba na no hands na na no hands. Email to go the phone ka ọ na inbox, ebe the phone nọ na ka atara ka ya. Ka na akọzi. Gbabim. So go after the phone. iPhone 13 abi? Check here no nka. Na phone gị. Baba, what now? Don't touch. Don't touch. Na ife abụ nwa m nwaanyị. Onye ọka na 13 Pro Max. Si enye m the phone. Ya wata. Okay, mgbati ka ọ. Mba, mam. Business is business now. Yeah, phone millions yo, okay. Take it back. 10 millions bi ya, abụlọ. Afio ye. Millions. Oh! Ira kako. Mba, chelo! Hey! Chelo go ka wata ga ofuma. Chelo, can go work in parentheses. So that was me ban me si take permission before I give the phone. Ina ya. Obodo. It's a anti board eba. Mba, chai. Ina zo where the grisi. E ma de bana mirisi nke tolo madu weto mirisi agbabulu agbabu. Amu agbabu ye. You agbabulu ya. Anyị give the info. Agbe na page clutch isaga. Mu ga page mpi okpa, mu ga page ko mu anu okpa. Ina zo. Chelo na agwa ga okwu. Oga mo owo give me to so. Na agwa ga okwu, e se bo mirisi na phone. Mgbe mi sa se na agbo ina ogbo onye obula na agbo nso. E beta ko ogbo a. Who are you? Owo ma ke. In what identity? Irigo ndi taalo na apo. Owo ifi mewu. Na gbogbo ga nti mmiri bi aba mfie mmiri nse. Nye na ndu gbochie ya ozugbo. Na gbogbo okwu ese gbo mmiri nse. Onye Anwuru mu waka na si business is business. Mba ifu na akwa. Mba biko. Mu waka na si business is business. Obodo ine no obodo mba. Jesus. It's ka mbuo ya ba. God. Mba biko hata na afu biko. Obodo edelo mwa. Edelo mwa. Irigo ndi taalo na apo. Hata na afu. Okay, malok iwe. Imalok iwe. Ni na-enye m info. Mana si info ị na-enye m ọ na-eno ma. Ibu mfie gị ebe ozugbo. Nwere tụbatụ nkugbu gị. Ị na-ezu. Nwa mugu. Mmanwa obodo tara anụ na-apụ. Hata na afu nwa eze. Onye ọcha. Mugu. Ka mgbaghara gị njọ ga onwere.
Na-ewelu. Ka mgba ya gị njọ gị. Nwa mugu. Aka awọ. Nwa kwa phone gị bi ya. Nwa gee ntị agbanye n'ogbe a niile. Onwere ya umi elu. Mụ nwa bụ obodo riri n'ite anụ na-ala. Maka chụwa nga apọ isu. Nwa ana m akụzi na-aza ndị maara akwụkwọ. Nga chọọchị Sunday fada gbuo oge narị amasị gbasaa. Nwa dị femenụ pay nọmba m flash ya bụ nwebe na charge my phone. Flash ya ka mụ na gị na-alụ as boyfriend and girlfriend. You girlfriend me, I boyfriend you. Anyị na-alụ. Yeah, 081. Aka awọ. Minus na ebu nwanyị. Nwa minus na ebu nwanyị. Ọ bụrụ na nwoke ibe m mere ife a, nwa gị si n'onu ozugbo. Come on, we give you that phone also. Nwa mugu. So, ị na-achọ ịnụ di. I wee be itie m nwa bebe a. I soro onye bana ya bata no. I mebe mgbe gị wee bata. That mugu na-achọ ịnụ gị bịa ebe a, efie ya ozugbo. Mgbọ, ana m asị asị. Update iji na o. Na wafọ nke wa, mgbọ gị bịa ebe a, mata gị phone gị mee egbe mmiri nsị. Ị chọrọ obi dị mmiri nsị mma. Ị chọrọ mmiri nsị nwa ntị. Ntị mmiri nsị bụ ntị rọba. Bịa ebe a pịa na ala gbagbuo onye a na-achọ ịnụ ya. Imetụ phone a na-emekọ ọfọ 10% m. Achọrọ m ịweta ya na mgbede a. Ịma ebe ya eweta ya. Mpa mkpọ gị na phone lote elu gị. Mkpọ gị na phone lote elu gị. Mgbọ gị ngwa anyị. Obodo ata na afọ. Obodo edela mma. Taa ịkwapụ ịkwata onye bi ya ọwụ. Mpe ya gbagba. My future, my hope. Now why we they call him goat? Now why he always turn up? He go turn up.